dịka okwu ahụ si wee dị n'ihe ọbụla nwere mbido na-enwekwazi njedebe abịakwazịa na njedebe ya enwe ọtụtụ ihe a na-elebanye anya dịka a na-enyochakwazi ebe asụrasụ detere ọdụ tụkwazịa ndị mmadụ na nke ha mere banyere ọnọdụ ahụ. Ọ bụ ihe ndị a pụtara ihe n'emume omenafọ ma bụrụ nke ise ya nke ịkụ ngaji na iko n'eze nke otu akpọrọ Pharmaceutical Society of Nigeria ngalaba nke Anambra steeti be mmewere ọnọdụ n'Ọka. Ọ bụ n'ebe ahụ ka ọchịchị pharmacist Josephat Obasi na steeti a bụ nke bịara n'isi njedebe. Ya bụ ọnọdụ ka a nwekwaziri ọchịchị ọhụrụ nke onye nọ n'isi ya bụ Emeka Ọkpana. David Ọkpọkwasịrị bụ onye nta aka anyị gara emume ahụ. Mmemme bụ nke dọtara ndị eji okwu agba izu na ngalaba inye ọgwụ nakwa ịrụ ọgwụ na Anambra steeti na ndị ọzọ eji okwu agba izu na ngalaba ahụike na Anambra steeti bụ nke bụ abalị eji tụnye ọtụtụ ndị eji okwu agba izu ugwu ma kenee ha maka mbọ niile ha na-agba iji kwalite otu ahụ bụ PSN na Anambra steeti karịchasịa n'ịkwalite ọnọdụ etu esi enye ọgwụ na Anambra. Otu n'ime ndị akwanyere ugwu na ya bụ mmemme bụ onye isi ụlọ akwụkwọ mahadum nke Nnamdi Azikiwe University bụkwa ọkammụta ebe ọ metara ịrụ nakwa iwepụta ọgwụ bụ ọkammụta Charles Esimone bụ onye nke ịtọ a ga-atụnyere ya bụ ugwu nke akpọrọ Legend Pharmacist Award na Anambra steeti kemgbe ya bụ otu Pharmacist Society of Nigeria malitere na Anambra steeti. Ndị ọzọ akwanyere ugwu na mmemme ahụ bụ ndị ọzọ tụnyere ụtụ n'ụzọ dị iche iche iji kwalite ya bụ otu na Anambra. N'okwu ikpeazụ ya dịka onye isi oche ya bụ otu ka pharmacist Josephat Obasi nọrọ wee kelee ndị niile gbara mbọ hụ na ọrụ ya dịka onye isi otu ahụ bụ nke gara ọfụma nọziri rịọ ka ahụ na ebe a kpọrọ Coordinated Wholesale Center Ọba bụ atụmatụ gọọmenti etiti na gọọmenti steeti a ịhụ na a na-ele ọgwụ na-enweghị adịgboroja na steeti a bụ nke a malitere n'afọ na-abịa abịa. Emechaziri wee kpụsaa ndị ahụ ọchịchị ya na-abịa n'isi njedebe bụ ndị arọpụtara n'afọ 2020 wee ruo n'afọ 2023 ma guzobe ndị nke afọ 2023 wee ruo n'afọ 2026. Onye isi oche nke ya bụ otu ugbu a bụzi pharmacist Ọkpana nụrụ kwe nkwa na ọchịchị ya ga-ahụ na mmadụ niile eji okwu agba izu na ya bụ otu na ndị ọzọkwa bụ ndị a ga na-eti ebumnobi ha n'ọlụ ma rịọ ndị otu ahụ ka ha kwado ya iji hụ na ebumnobi ndị otu ahụ bụ nke na-aga n'iru. Ndị bịagasịrị mmemme ahụ gụnyere onye isi otu ahụ na Naịjirịa bụ ọkammụta Cyril Sifo bụ onye dọkịnta Egbunaudo Arọ nọchitere anya ya nakwa kọmishọna na-ahụ maka arụmụlọ na Anambra steeti bụ Honorable Poli Onyeka, nnukwu onye ndụmọdụ nye gọvanọ Soludo ebe o metara ịlụpụta ọgwụ na Anambra steeti bụ dọkịnta Godwin Nnadozie, onye isi ndị ọrụ na Anambra steeti bụ ọkaiwu Theodore Igwegbe nakwa igwe nke Ogidi bụ igwe pharmacist Alexander Onido. Site n'Ọka, abụ m David Ọkpọkwasịrị maka akụkọ ụwa ABS.